OZO IGBO NDU OZO IGBO NDU obodo deredu obodo deredu ya dịkwara nwoke mma dịkwara nwaanyị mma onye biri ibe ya biri ndị okenye biri ụmụaka biri onye si na ya agaghị ebi ya jikwa ala zere mmiri ọ ga-adịrị anyị mma n'Eke ọ ga-adịrị anyị mma n'Orie ọ ga-adịrị anyị mma n'Afọ ọ ga-adịrị anyị mma mgbe niile obodo ekwelugo obodo ekwelugo obodo ekwelugo taa bụ ahịa Eke maka asị egughee ụzọ egupe ọnụ ya bụ na gịnị chi efogo taa bụ ụbọchị ọma ọ kọrọ zere m zere nwunye di m onye ọbụla ihe ọma anyị na-afụ ụfụ onye ahụ were ala zere mmiri taa bụ ụbọchị afọ ga-afọtara anyị ihe ọma afọ ga-afọtara anyị ihe ọma onwe onye ọjọọ bịaga n'ụzọ anyị afọ fọpụrụ anyị onye ọwụ na-ele ihe chọrọ ka anyị mere gị n'anya OZO IGBO NDU nwanne gị ahụ shiela anya n'ụwa ọbịa nwanne di m si nwa ya na nwa m ka ha kwụrụgo obodo oyibo nwaanyị isi mkpe mgbakericha ala nwoke ike kwere m weta n'ego ha abụọ kwụrụ pụọ agarukwele ha ebe nwa m nwoke ya nọ n'ọnwa na gbara ha lọghachi nwa di m nwa ya nọrọ ebe ya nwata lụrụ olee ihe mere ijiri lụọ onye ọtụtụ jikwa na-atụgbu ya na na-ekwe ha taa ahịhịa ebe onye ṅụọ nwude ha na-ekwe ha ṅụọ mkpụrụ mmiri ele ihe ke ya agbụ m ju m n'afọ gwụ m ike so gịnị buke aṅụkwa mkpụrụ mmiri aṅụda ahịhịa nwa ya nwoke ha nwụnụ nke ya na nwa m soro bụ ọ bala ọ nọ n'ụlọ o nweghị ụdị moto ọ na-azụbedo wụsa n'ezinụlọ ha mgbe ọbụla o lere otu ọka ọ ga na-ekegasị ma akpa rice ma akwa ma uwe agbalụkwụ onwe ihe ọ na-adị eketafọ m nọ na-atagbu onwe m n'ahụ m gawa n'ụlọ ekpere ka m ga chọpụta ihe bụ ihe ọ ka m gara ụlọ ekpere kemgbe asị m ọwe ihe na-eme m n'oshi m na gaa ka abụọ asị m na ọnwa dị m n'ezinụlọ gaa ka atọ ga ọwa otu nga si ya mba ihe a gafeele nkwa aka ka m bịa m na-anya OZO IGBO NDU ọrụ ga-ewe ịzọ mmadụ ndụ ka m bụrụ na nsogbu a butere gị nyere m aka ike agwụla m hoderewo jijiji he hoderewo jajaja ho asanụ gbajọ ọsọ agbagara aja egbe ihe m na-amaghị iji egbukwele m onye ọbụla aka ya dị ọcha onweghị ihe ọjọọ na-eme ya kwuru n'eziokwu kwuru n'eziokwu kwuru n'eziokwu kwuru n'eziokwu eleke ncha ọba ya asị na kamgbe the men of the earth jiri mụta ịgba na-agbakwaghị yenwa ga-amụta ife na-efekwasịghị n'elu osisi isi gara ụlọ ekpere ha agwa ga-ese gị na ọnwụnwa nwunye di gị aha na mma ya na ọha na-emeghị ihe na-emeghị ụlọ ekpere awụda otu ọwụda abụọ ọwụda atọ njisi m abịawazie enu na nke iwe OZO IGBO NDU ka ịzụ na anụ m ndụ ele ihe m ra ha ndụ eme ị chọrọ ka m gbuore gị ya bụ ọwụ nne ya ka ọwụ nna ya ka ọwụ nwanya ya bụ nwa okorobịa kedu onye ka ị chọrọ ka ị gbuo ihe m bụ n'obi bụ onye ọbụla aka ya nọ n'ihe mana ka m kpawa awụrụsọ onwe ya nwoke obiọma ga-akpa m ka ha nọ tadala n'ọnọdụ m nọ ọ gịnị akụbiro akụbiro ị ga-edesi ihe n'ala dịka ị na-edeme ego a n'ala ihe tụtara n'ala nga ihe ahụ ala eziokwu ala nga ada atụpụdị ya ala Igbo niile wa ala eziokwu ọsọ eziokwu dị ka afọ ime mana anaghị ekpuchi ya aka otu ọbụla ihe ọbụla chọrọ ime n'ụwa na ọ gaghị agbakwa ala nwere mmiri zoro n'ụwa na ala na-amaghị maka otu isiri kwuo okwu ana ọ bụ na ọ bụ otu isiri mee ije gị bịara nga ya gara gị
ise mana ọ bụrụ na ọ bụrụ otu ishiri mee ọkwa ọzọ Igbo ndụ ndị mụ na ha na-erikọkwa bụ Chukwu abịam Chukwu okike nke na-ana eri aka azụ ọ nakwa na-egbu na nzuzo ọ gị nyochakwa mkpụrụ obi gị ebe ọ bụ na ị gara ụlọ ekpere ha agwa gị lekwa onye na-eme gị gị bịawazie na nke ọzọ Igbo ndụ ka m gbuore gị nwa nwunye di gị ka m jide na gị mgbe nwa nwunye di gị abata ihe ndị ọ na-ekenyekwa gị nna anyị agụmagụla ha ọ na-ejitere m ego ọ na-ejitekwara nwanne ya ọ na-akpọkwana ya lokwe ka ihe a nakwa enye m ọnọdụ ụlọ ekpere ha ezikọtala m ojii a m si agaghị na m na-arụ na onye ọzọ na-eri ka m bịa hụnụ gị hinyere m aka biko nu onye ọbụla ọ na-awụla biko dulara m ije ebe ọ na-agada elu ahụ ọzọ o metara buru ihe m na-azọwa Igbo ndụ anaghị m egbu mana onye si ihe ọma nwanne ya adịghị ya mma onye ahụ anya ya ahụkwala ihe ọma ha onye ọbụla aka ya dị ọcha ma eluigwe ma elu ụwa ga na-agbara ya ọkụ ije na ịbịara nga taa aga m asachapụ gị aka ọ bụrụ na otu isi be ya otu o shiri mee ọ bịara egbu gị ya gbuo onwe mana ọ bụrụ na ọ bụghị otu o shiri mee egwu ndị mmụọ jam egwu ndị mmụọ jam otu ụkwụ jam ụkwụ abụọ jam ụkwụ atọ jam ụkwụ anọ jam kwụsị ya na ịkwọchala aka gị n'obi eze ịkwọchala aka gị n'obi Igbo eluigwe na elu ụwa ka ị sarala aka na-egosi ha na aka gị dị ọcha dị ma na eluigwe adịrị agba ọgụ ọjọọ ọchụ nwa ọkụkọ nwekwa ada nwa ọkụkọ na mgbe ọsọ onye na-achọ onye na-enweghị ihe o mere ya ọ na-akpọwa ụkwụ na nkume ọwụ ha anyị nwatụrụ ilu a ọ dị ka mgbe gboo ilulu uwe okwu ndị Igbo ji iri nri onye atụrụ ilu kọwara ego ejiri ilu nne ya lara n'iyi agaghị m atụrụ gị ilu kọwara gị ya ama m na ịma ihe ọ pụtara marakwa amara na soro gede bụ egwu mmụọ aga m enye gị ihe ugbu a Zaka gị laruo were ya fee ya n'ezinụlọ unu niile mee ka ya kwasị ọna onwe ha onye hụrụ gị ifechaa ya ma nwoke ma nwaanyị ma ikwu na ibe nke ọbụla kpara nkata imegide gị ha ga-ahụ n'anya ma ọ bụrụ na aka gị dị ọcha ma ọ bụrụ na ihe i kwuru bụ eziokwu maka asa oji ọfọ ga-alarịrị ọzọ Igbo ndụ na ọzọ Igbo ndụ ahụ Chukwu kele ọfọ obi adị m mma obi agbawala m obi na-agbawazi m agbawaghị ya na gịnị mere ọnwụ gịnị na ka na-aba mba tụ nwa gị ala maka na ọ nwe iwu nwotu onwe ya na ya bụ nne ya kọwara m na ọzọ Igbo ndụ legodo bokish lekwa akụ na-ebu ajụ ndị ọgbọ m ha apụchala nsị mma m bịa ka ere ala ka m ike soro ndị ibe m ga-agba mbọ bute ego mma m ajụ si na ga ere ala mgbe o kwuru tim bifo m chekwa ma wee egwuregwu mpụ ga kpọta ndị ga-azụ ala abịa ebe ahụ ka emechara ya kpọrọ ndị ụmụnna ha ewere mma chụọ ya ọsọ si na enwe ala a na-ere na nga ga-agba mbọ na ụmụaka ibe m gbara mbọ pụọ nke ma pụrụ iche ọ chọghị ma progres ugbu a ka m na mmanwụ amụsụ ọhịa na-eme m ihe na-eme m na-akwado n'ụlọ nna ga ebe a ka enyere ala ka m ike so ụmụaka ibe m ga-agba mbọ ya ọjọọ ugbu a ka m na ọwa ezigbote amụsụ ekwensu Jezebel enweghị infat ọ chọghị ọganiru m. Please shut up your mouth. How dare you? How dare you?
in my present gị na-akpọ nne m nne ọmụmụrụ gị ahụ nne ọmụmụ mụrụ gị ka ị bịara nga akụ sensus n'isi ị chọrọ ịga obodo oyibo ị chọrọ ime nke ndị niile ahụ obodo oyibo ha rịrị ala wee ga obodo oyibo wara na agwa gị ṅụrụ ka anyị nwekwara uche azụkwara gị azụ how dare you in the presence of OZO IGBO gị na-akpọ nne gị ahụ nne ọmụmụ mụrụ gị biko ajụjụ onwe gị ọdụ na igwe ọtọ o shetere m n'obi ka m ji na-agba gị ya na n'ọbara ga-eme ka eme ya mkpọsọla m iwe ala ole ka unu nwere ala ole ka unu nwere ọ dị 5 ọ dị 5 mana erele 4 ya ọfọ 1 erele 4 ya ọfọ 1 ọ dị 5 ya bụ 5 mana erego 4 ya fọzie otu naanị otu ahụ fọrọ ka ị chọrọ ire ihe ugbu a ọ ga-ere ka m ike pụọ otu naanị ahụ fọrọ ka ị chọrọ ire ugbu a mma gị wee sị gị mba ga ereli ya ọ ga-ere ka m ike pụọ nweta ego ga-eji zụ anọda wan nwe ya ọzọ ihe onye ma ya mara ya obodo kwere ibe m atụkwala m afọ kọrọ zere nwunye Chineke nye m nwa enyekwele m nwa gị erishi nke ọbụla gaba igbu m tinyepụ ya na mamịrị mgbọsị a ga-echeta echiche ịtụ ime ya ụra bụrụ mụ na nne ya anyị ala anọ ndị nke ahụ erere onye erere ya nke nwarịrị ele ebe ego ya nọkwa enyi nwa bụ nwere buru dị ego gbafọ buru gị wayo buru dị ego gbafuo ire eke mbụ ya bụ reke atọ ya laghachita ha azigbo mba wo ofu onye different persons chere ofu ala ofu enyi nwanyị ofu ala ofu enyi nwanyị gị reke mbụ enyi gị nwanyị eburu gbalaga gị reke bụ enyi gị nwanyị eburu ahụ gbalaga ị kọrekt hụ misteki gị ị mere na kembụ onye kembụ eburu gbalaga ka abụọ eburu gị ire ahụ ka anọ nna nke ise a na legit eji m anya m nke mere na-emele ihe awọ lọf ugbu a adịmeka m taa afọ kemgbe irere isi kpurugu ugbu a ka ịhụ mara ụzọ ahụla m ụzọ na nwoke nọ n'ọdọ mmiri Besaida Kraịst bi n'eluigwe o teela asa n'aka wee kesa gị n'anya gị hụ ụzọ ugbu ị ga-erezi legit nke mere mbagide eme ahụ ọdọkwa nne onwe ike ime nsogbu anọdụ ele ihe chọrọ ka m mere gị mmadụ ugbu nna ya ukwu ahụ na m na-agbakwa gị ihe ị ga-eme ọjọs enwe ihe ọbụla ị ga-eme nnọọ ka mma mmiri ike kwe pụọla m n'ụzọ ka m gara ala ahụ nwee ike metara afọ ala anyị kwuru oke ọkwa m ree ya mpọ nsụcha ihe niile mzụ ala ebe ụzọ ala ebe niile mama ọgọ ya ogoriwe but ụnọ ọchọọ la dat nna ihe ọbụla ị ga-eme gị ime ka mụ na m pụrụ achọrọ m ịpụ achọrọ m ka ikpe okwu aha mgbe ị ga-aza ala ebe niile ị ga-aza eluigwe za ala nwa ebu n'afọ nwebedị agụ ọnụ ya aha ị ga-aza ala kpọọ okwu aha ihe chọrọ ka m mere gị mmadụ ugbu a kwupụta ihe ọbụla ikwuru gị ala gịrị ha bụ OZO IGBO ndụ ụdọ ogbu Igbo ndụ kwuo ọ ka ewepụ ya n'ụzọ ka m ree ala osisi gbuo ya ọtọbụla ike shi eme ya nna anyị fịa nwa ọjọọ ọbụla ga-abịa n'ụzọ anyị tupu anyị ga-anyụpụ ya na mamịrị tupu abịa ma gịrị nwa ọjọọ ọbụla ga-abịara anyị bụ ndị Igbo anyị nyụọ mamịrị anyị anyụpụ ya n'afọ anyị anyị agaghị amụta ya ụdị nwa dị ka ụdị nwa ka akpọkwala ya ihu nwayọ ụwa asaa Igbo gịrị elu gịrị ala gịrị hei mgbore gị nne gị nne ọmụmụ mụrụ gị your mother ego ahụ ị gaji obodo oyibo gị kpakere onye kpakere ya na ụmụaka ibe m na-emezu ọfụma ụmụaka ibe mama achọ ka mme ọfụma
Kem gemerian. Baga chọrọ ka ime ọfụma ya amụ ọgụ. Bụ oge na for 9 good months. Zụgide gị nnọọ zuru ogu nge ha nga na-azụtụkwa gị. Mba na correction enyegezi gị ọhịa ị chọrọ ibezi ka igbuo mmadụ ka iji egboro ọgwụ ego. Ngwanụ. O metere buru. Anyị adịrị egbu mmadụ. Onye ọbụla aka ya dị ọcha, Chukwu abịa ma gbara ya ọkụ. Ọ bụrụ na ihe ibere ime nga ụbọchị taa, ihe ibere ime nga n'ụbọchị taa, ọ bụrụ na ọ bụ ezi ihe, otu ahụ ichirikwu ya, ọ ga-agaziri gị. Mana ọ bụrụ na ọ bụ ha ezi ihe, ọ bụrụ na ọ masị ha abịa ma ọ bụrụ na ọ masị ha Chukwu okike. Ha egwu ndị mmụọ jam. Egwu ndị mmụọ jam. Otu ụkwụ jam, ụkwụ abụọ jam, ụkwụ atọ jam, ụkwụ anọ jam. Ọbago. Wela tishi gị. O metere buru. Nwatakịrị sị na nne na nna ya agaghị ehi ụra agaghị aga ya n'anya. Ọ bịara nga ma abịagbula ma ọ gara ịla mkpụmkpụpụ ya n'azụ. O metere buru. Nwa ọbụla bụ nwa ọjọọ ya gbakwala ndị Igbo ihu. O metere buru. Hey! Ụla gị laruo gị hụ ọkụọra m your mother. Akọlalie. Ọ bụrụ na aka gị dị ọcha, ọ bụrụ na ogu nne gị na-atụrụ gị bụ ogu ọganihu. Egwu ndị mmụọ jam. Egwu ndị mmụọ jam. Otu ụkwụ jam, ụkwụ abụọ jam, ụkwụ atọ jam, ụkwụ anọ jam. Ihe ọ ga-abụ eme gị ya ewute gị na mkpụrụ obi. Emere ya onye ọzọ. Kwuru n'eziokwu. Maka na nwere nwaanyị ọbụla ga-amụta nwa ya sị ka nwa ya hapụ ebu. Whatever your mother is doing today, it's for your own good. But out of your selfishness, you want to do otherwise. Now go and possess your position.
What me him? What happened? Abatara n'ụlọ ya na-ete obodo oyibo nne m obodo oyibo maka m daa n'ala nwụọ mgbapụgawa n'ụlọ ekpere si m aga jọwa ọnwụ ka ọ nwụrụ ka nkubi ka o kubiri aghọta m si m na ọnwụ m dị mgburu ododobara ya ma gbara bịawasị m abịa hụrụ gị nna anyị enweghị ga-emere m gị mere m atọla m oyi ejuwe m onwe m aka ejuwe m onwe m aka Na nwa gị na-eti obodo oyibo. Chikere nwa m otu mkpụrụ ihe Ya makwa oge. eyo Mama, you will Can I have one? Chikere Oh, meterebu. Ah, go Beatrice. Nani shiraga mata. Ha! OZO IGBO NDU. OZO IGBO NDU ịzọkwakwa. OZO IGBO NDU ịzọkwakwa. Hey! O metere buru. Kama ofu mkpịsị aka m ga-edoba m n'ọkụ ma egbupụ ya tinye ya n'ọkụ. Aga m anwụ gị ihe m nwụrụ. Ihe mmadụ agaghị egbu m. Chukwu ajụ. Fia! Ihe ọjọọ gbara kwa ụgbalụgba. Madam ebezina akwa. Isi na ndị ụlọ ekpere gwara gị na ọnwụ mgbu di gị gburu nwa gị nwoke. Madam ebe ọ na-agwa. Maka na asị na agwa ntị ma ọnụ ha egbupụ isi ntị esoro ya. Enwere egwu ụmụ nwaanyị na-agụ onye iberibe amaghị garala m na nwa na-elu obi. O ji egbe aga oche ama agarala m na nwa na-elu obi. Ọwụ dị isi ngwọ, ọwụ dị okpokiri, ọwụ hand rubber. Ụmụ nwaanyị na-agụ egwu ahụ, so many people ga na-reject, but ha amaghị the meaning of that song. Ọnwa nwa gị nwụrụ ugbu a, ọ bụ maka ya ụmụ nwa. Mụnwa? Yes. Anọ m nga eshi ya afọ nwa gị nwoke abata hie. Si m na ya chọrọ ịrụ ofu ala ụnụ fọrọ m. Na ya rela anọ. Enweju. Ofu. Ga-ese ya erele. Ọ bịara nga si mgbore ya nne ya. Yes! Si mgbore ya mama ya. Ya nwee ike re ala ahụ gawa obodo oyibo. Mgbe egwe ya si ya na nne gị jiri legwa ogu n'ọfọ. Mana ahụtara m na ọnwa ahụ chọrọ igbu ya ekwedi ya ma ishi. Many a times, mmadụ nwụọ na gị sa na-ebe akwa. Ndị mmadụ a na-egbu onwe ha na-asị ga-achọpụta onye gburu. 80% of ihe a na-anwụ na ụfọdụ ndị gara igbu mmadụ. Ọ bụrụ na onye ha gara igbu aka ya dị ọcha, nwa ha laghachi azụgbu ha, just as your case. Ọ bịara egbu gị ga-egbu onwe ya. Ajọ nwa akpọkwala gị ihu ọzọ. Because nwa gị ahụ ajọ nwa. Ọ chọrọ itinye gị n'ala ili. Mana Chukwu okike abịa atụgharịala gị maka na aka gị dị ọcha. Ime ha ihe ọjọọ wee mụta ya. Ihe ahụ ọ ga-awa ịmasị onye ọzọ mee gị ya wute gị na mkpụrụ obi emeli onye ọzọ. Maka na ụwa na-eme ntụgharị. Onye ahụ isi ka egbuo taa pụrụ ịzọpụta ndụ gị echi. Ya ka ndị oyibo ji asị, always treat those you meet on your way up very well, because you might equally meet them on your way down. Ndị ahụ ị hụrụ n'ụzọ mgbe ị nọ n'elu, mgbe ahụ iwe ọgaranya, mgbe ahụ ị na-eriju afọ, cheta nwa mgbenye ahụ gburu ike bụrụ ọgaranya echi. Gụnwara ịtụzie ha bụrụ ndị ga-azọpụta. Lawa bezila akwa, obere egbugo jiri aka gbuo onwe ya. Yo amaghị, yo amaghị, OZO IGBO NDU amaghị. Ihe anyị na-azọ bụ ndụ amaghị, ka onye metara ya bụrụ amaghị. Ye amaghị, yo amaghị, ye amaghị. OZO IGBO NDU amaghị, OZO IGBO NDU le amaghị. Onye egbula nwanne ya amaghị. Ya dịrị nwoke mma dịrị nwaanyị amaghị.
egbe bere ugo bere amae kesi be ya ebela nkụkwa ya o amae ọ ga-adịrị anyị mma amae dịrị anyị mma n'eke amae dịrị anyị mma n'orie